ọ dị bụrụ onye ụka ịbụ onye omenala ọ bụ na ịbụ onye ka ihe ama na Chineke kwuru ekwu ụmụ mgbe ụlọ ije na akwụkwọ nwoke ma kapụtara anyị na mgbe ọkpakpuo Nebukadneza ma Jerom nke na-achọ m ka wish anapụ membership ọfụlụ ọlet bịa na m aghọtabịa m na ị na-agba jelejuna kedu ezi ọka m si gị gụọ ọlụ m tata ọwụlụ 25 ka m na-agụta ọka nwa m gụrụ 25 ka m gụtala ya how many do you give her? 25 onye ka na-akpọrọ m ka ihu ngwa yo ị ma ihe o mere m ụnyaa biko bịa malele ihe si wee mee ka ịgụzuolu m ọka m agụzi na m achọrọ ọkụta okwu ebe anyị na-ejiji ibujelu mek na ọka kịta anyị gbatazi ọka nyezie gị balance ya gị fọm ọka anyị karịsị nkọm let's go orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya anamụlọ yi ibe be gị ma mụmụ na n'ugwu ọmụ nke aka ọkwa n'aka ka ịba n'ime imebe nwoke mmeke na ya enidi ụgwụ anyị nwekwara ede ebe a ka anyị gbadasa ebe eni bịa malụ ka anyị ga-abụkwu m ebe Life not easy for poor people. Ka aka ọhụrụ na wee ka aka mmadụ agawatakwa ezigbo ọka ebe aka No, good afternoon. Good afternoon. Tagaram. Adịkwana mma. Ọmọdụ nọ n'ime ihe a. Ọ ndị nwe ubi. Ndị nwe ubi ọ na-ubi. Ubi nke na abịa iwere iwe ubi. Ha ga-ewu ubi fa. N'obi onye. Tagaram. Adịkwana mma. Conclude that basket, may we start. Brother, may we pray. N'aha Jesus. Enwe ka anyị na-egbe ihe ubi ọ na ka anyị merụ arụ ọ ka anyị na-afụlọ gosi anyị anyị nwere anyị ime naanị gị nwe anyị ime mmụọ ndị ebe a ka mmiri ife a ha ekwu okwu anyị ndị nwere ndị ka mmiri ife a pụta ka m fụ n'anya ọ ndị ụka ọ dịkwa onye nwe ubi ọ ndị ụka onye bụ ndị ụka ọ ga-apụtara ebe ọsọ m ndị ụka onye ndị ụka ebe yiri chapel Who goes see them mad? Hey, hi. Good sir. Ọ gị nwe? Ọ m nwe ugbo nke gị ọ nna akọrọ ugbo ebe a ka ị na-eme n'ugbo nke bụ anyị bụ ndị Chineke ji eje ozi ụmụ Chukwu anyị na-ewe Chineke ihe ubi ndị na-ewe ihe ubi n'ubi onye ọ bụrụ ada eme onye nwe ihe ubi ya a na-eme once na ihe o nwegbe eme olu na Chineke ezi anya kwakpọ anyị n'ime ubi si anyị webe ubi anyị nye 10% a na-ewe onye anyị maka ozi anyị na-ewe ya iji godo n'akwụkwọ nwoke ma mgbe Jeremaya na Nebukadneza ọ bụ ihe na-agwa kwasị ya ma mgbe Nebukadneza nje n'ime ọbịa 7 years ubi ka ọ na-ewe na Chineke si anyị baa Chineke sị gị na-ewere ihe ubi onye ugbo nke ọkọ ka ugbo nke gị kọ ka nwetakwara okwu iyi na-ekwu ebe si bịa ọ dị ka iburu onye ụka ada emekwa onye nwenu na ihe Chineke na-asị anyị ọ bụrụ na akịrị ka ịfụrụ bobe ọ bụrụ na ọfịa ka ịfụ welube ọ bụrụ na ọka ụdị ọbụla ịfụ ọ na-efu anyị ma mgbe ịfụ Nebukadneza nọ 7 years n'ime ọfịa ihe ubi ka a na-ewe Is your brother? God forbid.